ọ bụ nnọọ mmemme a nwere nnọọ dịka ndị Electrical Dealers International Market Obosi mepere okporo ụzọ akpọrọ bypass road dị narị mita 350. Ọ bụ ndị na-azụ ahịa ebe ahụ tụpụtara ya bụ atụmatụ ma rụchaa ya n'okpuru ọchịchị Sachike Ọnụnkwọ iji wee belata ahụ ndị mmadụ na-ata na ihe ịcha aka ma ha na-agabiga wee na-abata n'ahịa ahụ ma ndị na-abịa egoro ihe ma ndị na-ere ere. Ya bụ mmemme ka nọkwara wee mepee ihe akpụrụ akpụ ọhụrụ esere n'ahịa ahụ. Ịfụnanya Nwankwọ wetara anyị akụkọ a. Ya mgbe ọ na-agbape ya bụ ụzọ Mayor Kansụl Idemili North Chief Stanley Nkwọka toro ndị Electrical Dealers kwupụta ha dịka ndị na-etinye aka n'iweta agamniru kwe ha nkwa gburugburu dị mma ọzụmahịa mee ka amata na ụkpụrụ ọchịchị ya agaghị anabata ị na-ana ụtụ n'ụzọ mkpuke nakwazi imekpe ha ahụ n'ụdị ma ụdị ọbụla ma bụrụ nke nọ n'okpuru ọchịchị Gọvanọ Chukwuma Soludo. N'okwu ya President General otu Asmata Chief Humphrey Anona soro ndị a na-azụ ahịa ebe ahụ maka agadaga nzọpụ ụkwụ mmepe ahụ ma kpọpụzienu ha ka ha bụrụ nnọọ ndị ga-ejikọta obi ọnụ chetakwazere ha oke mkpa ọ dị isonye ma ritelere na ya bụ amụma gọọmenti Anambra steeti bụ otu onye ntorobịa inwe aka ọrụ abụọ nke mbunuche ya bụ ịchụ ụbịam ọsọ ukwu eru ala ma kwalite ihe ịga n'anya ya na steeti Anambra. Na mbụri n'okwu ya onye isi oche ahịa Electrical Dealers International Market Sachike Ọnụnkwọ tozi n'otu a maka inye ya ohere ịrụrụ ha ọrụ ebe odeakwụkwọ otu a Nze Chinedu Ezibe PRO Maazị Chinedu Ajudolu nakwazi onye bụbu onye isi oche otu a Sir Innocent Mojekwu kọwaziri ya bụ agadaga ọlụ dịka mpụtara ihe njikere ha dị iweta uto na mmepe na ya bụ ahịa site na Obosi. Ịfụnanya Nwankwọ n'akụkọ ụwa ABS.